ebe mo jere kolo bilongo na degu asuwegbe oto mi ni somore oto mi o pane tebele engineer Bruno awa ya bokri boy ile awa ye jo pejoba ezo pezo ku ti chema ti ba kola ga akụkọ ezo pezo ku ti chema ti ba kola ga akụkọ akụkọ mereme o mere Kogi steeti mama o mere Kogi steeti papa ebe mo jere ko lo bilongo na degu mane arusi one of the abamede monu brother anye jema yuna kokiro chiche se wale ba awuta lo buru kano pinde manu abalaga akwodo buru fulelu nde manu no nime ya ebe mo ojuku bucket again ajuku bucket again anye tima mbodo na no ere neba abu amada ku kanye shabro mo neji na biana awe yage mele mo mama tanwo kumo ajogu kelugu brother onukala arabanko ebanye jina rose arabanko ebanye jaroda arabanko ebanye jamumbo arabanko ebanye jina mumbo arabanko keke na pepe arabanko taxi drivers arabanko campo drivers arabanko kada pepo arabanko foto jaroda arabanko mo meji mbere arabanko foto jaroso arabanko meji maroda arabanko keke na pepe arabanko aila chokotom aila chokotom dame asuwegbe abalije olama bere yo mami me na mabela kabenja bete emreni lari jokuo mreni jeje wakuo atile onya medoro mara yo mama onya medoro mabara ewe benelowa da ojaduru emreni lari jokuo mreni jeje wakuo Afanogo Santos Anano be one of the Igbo ndị mma Imo steeti ndị ọma mejiri chimebọchị ala Owerri ndị mụrụ nze mụọ ọzọ mụọkwa obilobi uji na ụbọchị ndị mụrụ m na ya wụ ala ụmụkọtọ ụmụ dibịa nnekede nakwa ihi agwa nnekede na ihi agwa ọwa ebe m shifuru elekpa nnọdụ taa nwanne m nwoke nwanne m nwaanyị imenakpa ole alaribo ole imenakpa ole dem Obinna imenakpa ole injinia Samta imenakpa ole Sani Bobo imenakpa ole Stella Amani imenakpa ole Mark Gozie imenakpa ole Peace Osai imenakpa ole Asel Marcel imenakpa ole ụmụnne m le imenakpa ole ndị mekwaba imenakpa ole mekele nnoshi imenakpa ole Mazi Tija imenakpa ole Chinka Nanka imenakpa ole Arikibe imenakpa ole Temple Onwukwe imenakpa ole Ogu Emeka imenakpa ole che onye manụ Chechukwu nna ọkpa oshari Emmanuel Lekwa Robert Oriakụ elekemega ụmụnne m chiji chọọ m mma ashimi ọnwa ọhụrụ anyị bara ọnwa ọhụrụ ga-ama n'anyị mma ọnwa Junu ga-arịla anyị mma ahụga m ọnwa Junu rịda ọnwa ga-ewetu nsogbu niile ụwa niile gabigaga ọnwa ga-ele ọrịa coronavirus chụrịa tụbaga ime ọhịa ọnwa ga-enye iwu si gbatụsachicha ebe niile agbachichara agbachi ọnwa a month of bounce back. It is a month of a new beginning. Ka anyị kpọkwala ya sị first half of the year agaala ha anyị bagazi na awụ second half and ọwụ June ka second half eji ebido so nwanne m nwoke nwanne m nwaanyị jikpara ịhụrụ ọnwa June ọnwa ka amụ m
ọnwa amụ m ọ ga-arịcha n'onye ọbụla ma ọ ga-ọrịcha n'onye ọbụla mma n'aha Jizọs. Anyị galie ije eti mkpere mgbe onwe mejileti mkpere arịma tupu m akpali akụkọ injinia Asọmta na ndị otu ya Hennu ga-eme na mewu share message na share this information wide gwa ndị mmadụ chi Owerri pikin abatala ọgba akụkọ Pepe Ogidi ịnụga ihe mkwuga Dr. Ken ịnụga ihe mkwuga onye ọma ịnụga ihe mkwuga Izuchukwu Chukwuka ịhụ na ihe mkwuga share message instantly ka Chineke nwee ike gọzie gị instantly. Asị m ọnwa ọhụrụ ọma, ọnwa ọhụrụ obiọma, happy new month to you. Ka m sanabaka gị na home nwanyị nke taa makọla gị akụkọ taa ụkwanụ ọnwa abalị mbosu ke ọnwa Junu afọ 2020. Onye jikwa n'isi akụkọ taa ka ụkwami nwanne gị nwoke enyi gị nwoke Mazi Uchehara Prince Chima the counselor nakwa that Owerri pikin ngwa na gema ntị makọla gị akụkọ. Chima bụ onwe ya akịrị na awọ ya na-asọgete ụmanụmanụ akọmpepe bakọ ajụmakịrịcha ka adịghị na jaweze ya chahụ otu nọ ya tụ n'ụzọ aka chiga steeti Imo ewu Ndanyi Hope Uzodinma aga ya ugboro abụọ agọla ụkwụ na aka ya n'ebubo ahụ eboga ya si ọ chọrọ ịrụ na ndị amajiri ndị ụyọ akwụkwọ amajiri si ọ chọrọ ịrụ na nwa ụyọ akwụkwọ na steeti Imo. Hope agọrọla ụkwụ na aka ya si aka ya ahụ esokwa ya si ha akpụgidega ya ahụ ụwa aka dị ọgwụ one of Owerri West local government director medical mission. Hope Uzodinma si akụkọ ahụ ekwuru si ayahụ chọrọ ịrụ na ndị Fulani herdsmen cha ndị Fulani herdsmen ahụ nọ na steeti Imo cha ndị amajiri ayahụ rụgakwa na nwa ụyọ na steeti Imo. Hope Uzodinma si akụkọ ahụ nnọọ akụkọ asị si enweghị otu mkpụrụ eziokwu ịnọ n'ime ya. Shọwụ ndị kpọrọ ọchịchị ya ụgbụ shọwụ ndị opposition ọshọwụ ndị opposition na steeti Imo shọwụ ndị farịga akụkọ ụwa ahụ si enweghị otu mkpụrụ eziokwu ịnọ ya n'ime. Ọchị Imo steeti ahụ nwere ezigbo nchekwa Imo steeti ahụ nwere ezigbo nchekwa si enweghị heri amajiri ma ọkwanụ herdsmen na steeti Imo. Imo steeti webe jaga mba eburula obi ke masa mo shere la bo amama meme adu people na zo kama ga ne Owerri kama ga no yonecha kama ga no ya buru ma burali eje ma Zamfara ụfọdụ nọkwa na Sokoto ụfọdụ nọkwa na Abuja ụfọdụ nọrọ na Surulere ụfọdụ nọkwara n'Ikeja ọgụsụ na Zamfara Igebu kọmpe n'ala amadi peche na peche kiwa jantu para kama talento kiyo Owerri kama ya onecha wata chicha high institution no onecha jaba menaga wata chicha high institution no Owerri yeke na pepe. Otu eji ahụ maka mgbakọrọ ọrịa eji efe efe n'ala anyị ewu Nigerian Center for Disease Control na mkpirisi asụsụ bekee
NCDC ekwuola si anwụ ha chọfụrụ ha na mmanụ abụọ ndị parala ọrịa coronavirus na steeti Imo erịda ome na mmanụ 36 yawu mmanụ 36 ndị na-aparala yawu ọrịa ọjọọ ahụ na steeti Imo kpanaka NCDC ishikwuo. Naanị indọstrị anyị nwere Owerri na-eketaga n'Alaba filin steshọn aka ịkpaka nri o aka ịkpaka nri họteelụ aka ịkpaka nri o aka ịkpaka nri ịmakwa ọgụsụ n'ala Igbo ịgbanya gbagula n'ọgụ ọgụsụ n'ala Imo steeti ịmanya barala n'ọgụ Ihe siri na steeti Imo tebụl NCDC inyere anyị gile anya nga na ke atọ ya na ke anọ ya ị ga-ahụ Imo steeti ebe ahụ 36 ahụ number of cases enwere 22 ahụ kwarụ number ndị active cases ndị ka na-arịa ya uwulaka na 14 na akwanụ ndị a na-edischarge ala na steeti Imo mana dadushi ele gbanwochite emega ihe na nwomega akwashi mmanụ 26 ahụ achọfụtara ikpeazụ chi 25 esend hụrụ mobak anala ebe ji send hụ mobak anya na-emehukwa 22 as active cases 22 na efere ha efe bịa oweshihụ Nasarawa bata na steeti Imo 14 active cases si oshiomole akwa before enwe mmanụ before enwe mmanụ 26 ahụ agbara ha anyị shi discharge ala otu onye fọrọ afọ na isolation center shi mmanụ anọ gbara ọsọ ya wụ first 7 cases ahụ anyị nwere before ke 26 ahụ anale ebe mmanụ 14 echi discharge a 14 mmanụ 22 ana nọrọ na isolation center Imo Gbulaka according to table NCDC ọkwa nnọhụkwa kpanwochi agbaga anya eziokwu kpachi ekwugo eziokwu niile n'ọnwa ọnụ na ihe gbasara ọrịa coronavirus na steeti Imo. Onwere onye bịara na nke ya o n'ala Owerri ya kwụma onwere onye bịara na nke ya n'ala Owerri ya kwụma ichi ya tufu gaa gị n'ala Owerri ya kwụma ekpa m onye bịara na nke ya o n'ala Owerri ya kwụma enwere onye bụ ụzọ oshi bịa enwere onye bụ ụzọ oshi na-abịa emechakwa anyị gakwa ala ọsọ agbaala n'ụlọ okpere Redeemed Christian Church of God Edo Province 10 ịnọ na Ikpobahilo Benin steeti Benin City ke Edo ebe egburu nwa agbọghọbịa iri afọ 22 na chọọchị Redeemed Christian Church of God Edo Province 10 ka a nọgbuo otu nwa agbọghọbịa iri afọ 22 aha ya ụkwanụ Uwaila 22 years Uwaila Omozuwa nga o jere ịgụ akwụkwọ n'ụlọ okpere nwo ya ụlọ okpere ahụ mkpọrọ aha ịnọ ebe ahụ akụkọ kọrọchi Uwaila nwa akwụkwọ ogo nke mbụ na ihe ọmụmụ microbiology na mahadum steeti Benin ka eji akpọ UNIBEN shinọ o ji eje ụlọ okpere nwa ahụ kemgbe agbachiri skuulu agbachiri ụlọ akwụkwọ n'ala anyị o ji eje ebe ahụ eje agụ akwụkwọ so izuụka gara aga na Wednesday o jee n'ebe ahụ jee ịgụ akwụkwọ ọ na-anọ nga ọgụgụ akwụkwọ ndị ọmahụ ndị ọwụ abịa nga ahụ nwa abịa imi ya okpere nga ahụ were ha eji agbanyụ ọkụ fire extinguisher gbaa ya kụọ ya nwa kụọ ya akụrụ akụ kụọ ya duka kwaso ya iko n'ike nwa erepuo ya mgbe echikwanụ gbadakwanụ shi mmanụ nọ nga ahụ ma onye nche ụlọ okpere ahụ bịara ya ejeji were kii ebe nwa eji edoma kii enwere nga nwa eji edoma kii so ndị ahụ agba ya shi mmanụ abịala bịa were kii shi enwere onye n'ime ya okpere ahụ onye nche ejemanna sekuriti man nwụọ aka ọ mara na arụ ime ya okpere na lekwa nga ozu nwaakịrị na ịgbọtọrọ ala ime ọbara eruchi ebe niile
ya chiche ama na anwụọkwala nga ọ na nga otiga hụshi nwa ahụ marịrị aka ya na-akpọma ndị mmanụ enye na ya aka nwa akpọrọ ya jema ụyọ ọgwụ nwa akpọrọ ya jee n'ụlọ ọgwụ ha wa chọọchị nga datin mere ha ọkwanụ fire extinguisher ndị ahụ ji kụọ ya gbaa ya ahụ so akpọrọ nwa agbọghọbịa ahụ jeme ụlọ ọgwụ so a na-arụziri oyi ma a kpọrọkwa na ya li ọ nọ koma ya ọ n'etiti ọnwụ na ndụ so ma ọ na-arụrụ ụlọ ọgwụ at a time ya recover small so ma ọ recoverara ya agbama ndị nwe ya shi lekpakpa ihe shi mecha ya hụ nọ nga aha ya ha ma ndị bịara nwa akwụọ ya hi repuo ya were fire extinguisher ahụ kụọ ya ihu ịhụ nnakpa ihu ya shi debere nga ahụ so eme the girl anwụọ nwa mmanụ mejikpa ahụ nwụọ ya oshi mmanụ batara ime ihe ụka bịa lie nwa ndị mmanụ mee nga ọ na-agụgala ụwa ya akwụkwọ lee ya repuo ya kugbuo ya so emechaa leenụ nwaakịrị nwa agbọghọbịa mara mmarịkpa nwaakịrị ejikpa anwụ ọkpụ oshi nwụọ n'ụlọ ọgwụ nga ahụ edomara ya onye isi ụlọ okpere ridim ekwa pasịtọ EA Adeboye akashiela ezinụlọ nwa ahụ nwụrụ anwụ obi chi onye ọbụla dere jụụ chi nwụ ebido na mmemme nyocha ịchọfụta ndị gburu ya chi ihe mere ahụhụ ya nwere ike ime ugbulaka na onye ọla hụtikwanụ ọnụ ekpere ka a na-ekpe ekpere ka enwee ike nyochaa ndị niile aka nwụ nọ na ọnwụnwa ahụ ahụ gbaga mbọ ịhụchi ejidechara ozugbo nwụọ ma nyekwanụ nwụọ ntaramahụhụ rula nwụọ he ka pastọ EA Adeboye ọhịa pastọ EA Adeboye iwu onye isi ụlọ okpere Redeemed Christian Church of God kwuru ọsị onye ọbụla baa na ekpere na a ga-ekpe ekpere na Chineke ga-emefọrịrị ndị ahụ cha ga-ejiderịrị ya so ha nọ na-ahụ justice for ụwaila wa aha ya so justice for that girl ụwa chai ọgbarara ụwaila ejikpa ahụ nwụọ n'aka aka ọzọ akachiga steeti Edo iwu Godwin Obaseki ka ahụ achọrọ ịnụ na steeti ya dịda ilega anya shi a ga-eme ntuliaka elu na steeti Edo n'afọ onye ya ahụ kwụkwanụ azọga ya ụkwanụ onye eji akpọ Ijamu Tunde Ijamu so onye ya ahụ kwụ azọga ya Festus Kayamu something like that onye ya ahụ kwụ azọga ya ụkwụ na ụkwụ so akachiga steeti Edo iwu Godwin Obaseki agbarụọla ihu n'ọnwụ nwaakịrị nwaakịrị akwụkwọ microbiology Uniben ahụ kpọọ ndị uwe ojii na steeti ahụ oku shimoshigi imi ala chọfụta ndị mere arụ ahụ chi a ga-eji ṅụọ ọkụ eji ntị oke eme chi ndị uwe ojii shiga anya ala chọfụta ndị ahụ chi personally anyị ahụ ga-eji ṅụọ ọkụ eji ntị oke eme fọdụrụ agba ọjọọ ahụ ṅụọkpara jee na chọọchị lee nwaakịrị repucha ya kugbuo ya ime ụlọ ụka Chineke ọ wa na insult always slap to God. Chicago, Illinois, United States of America. Anu Karaka. One of people land here, United States of America. I didn't get down, Christy, as look at them, Okuro, Aganya Kabalamuka, Ulula Madea, Bogaranya, Meka, Ulula Madea, Bogaranya, Unyanga Banka,
One of Japan, he came man of all. And they said enough for one of the other. Akachiga steeti Akwa Ibom ewu Mazi Emmanuel Odom enyela iwu chi agbapecha ụyọ okpere niile nọ na steeti ahụ chida Sọnde izuụka na ọchị ozugbo ndị okpere niile ga-erumarịrị isi na iwu ahụ enyere gbasara coronavirus ya wu iwu social distancing, iwu sanitizing and washing of hands nakwa iwu ị na-ekpuchi face mask. So ọchịla ndị Akwa Ibom steeti gbatuhu chọọchị onye ọbụla ji mahụ chọọchị n'ihi na ahụ na-ahụ chi nda Chineke bara uru niile chi ọwụ agbakwa dịka izu agbanwe dịka izu agbagharịa ya chọọkwa na apịta ụzọ ubi agbakwacha anya azọrọ ya. So ọchịla ebidohu okpere na chọọchị ahụ. Ọ gwakwara nwochi na aka machikwara olili ozu ya wụ burial na aka machini burial agbamakwụkwọ nakwa uduru ọgbakọ ọha na eze ọwụla na steeti ahụ chi aka machini ya ma burial ma wedding ma any form of social gathering shọkarị restricted na steeti Akwa Ibom steeti but ndị okpere jema somebody.
jema. Muna kokio. Chiche se vale ba. Tabuta lo buru kada pinte manu abalaga. Abu do buru kuyelu de manu manilea. Ebe mo. Ojuku bucket again. Ajuku bucket. Again. Odo na do neba. Abu amada kukanyita. Abro mama, now what more? I don't go get you, brother, on you. Foto Jaroda, Yarabanko, Momi, Betty, Yarabanko, Foto Jaroso, Yarabanko, Betty, Maroda, Yarabanko, Ekena, Yarabanko. I like it. I like. Abalite, namabele yo. Onime, namabele gabeja pepe. Emeni na yo. Onye amụma ama aha ya wụ prọfeti Chukwuemeka Ọhanemere, onye ji odumeje mara, the lion himself, the liquid metal, the Ndaboski Bahose, the man who doesn't believe in love. He does not believe in love. He is not a preacher of love. Oriola obodo arondizuogu arịrịọ nakwa obodo Ọka kere na steeti Anambra arịrịọ maka ụka ndị o kwuru gbasara obodo ndị ahụ. Ụka ndị o kwuru kwugide obodo arondizuogu, kwugide berikoma nakwa ndị Ọka na steeti Anambra. Odumeje arịọla nwụ arịrịọ ọchị nwohu biko nwohu gbagharakwala ya, nwohu gbaghara chi aya hụrị sọrị chi nwohu gbagharala ya, chi nwohu gbagharala ya. Odumeje ekwekwa na nkwachi aya hụ ga-ejila ya ọnụ ya, aya hụ ga-amakpa ya, hụ ga na-esi na-ekwu ụka ọsị aya hụ chọrọ shi udo hụ chia, aya hụ chọrọ shi udo nọrọ n'etiti mmụọ ma udo ma ịdị n'otu nakwa ka onye ọbụla hụ ibe ya n'anya na-enyerekwala ibe ya aka. Chaya ha achọghị gbaa chaya ha achọghị aghara. Ịma na enwekwara ma m gbasuru nnu mbosu si ndị beke odumeje, ndị isi ndị ndu arondizuogu deje na ndị ndu ọsụ ebe odumeje si n'ọlụ deje na ndị arondizuogu akwụkwọ edeje na ahụ ndị arondizuogu akwụkwọ si mmụ gbagharakwala, nwụhụ afụkwala he na-achịga na nwụhụ afụcha ahụ, nwụhụ nnọọ hafụ akwa nwụhụ amana si obodo abụọ ndị ahụ ji arịkọta mma tụọgbala nwụọ ndị ọsụ arịọcha arịrịọ n'isi odumeje nwa agbakwanụ ndị arondizuogu shi coronavirus omega ha na-emegala chama hụ ga-abịabịa hụ nwụọ chọọ maka coronavirus mere nwa abịabi. So odumeje edekwa n'akwụkwọ deje na nwụchi nwohu hafụ cha ya hụrị sorry about that. I am sorry ọwụ ha eji ebi okwu niile. So anyị na-achịgakwanụ ịnụ from ndị arondizuogu. Nna m asị enwere ha odumeje kwuru, enwere ha o kwuru about ndị arondizuogu na perikoma. Ọha mere nwa o ji kpọrọ odumeje were aha ya pụpụ ya ihu arụsị, eji akpọ arụsị, eji akpọ arụsị. Chama ahụ chọrọ igbu ha egbu, chama ahụ ga-igbu odumeje egbu. So odumeje asịla nwa biko nwụgharakwala ka udo chia. Is not a preacher of love, but no ọsịzi anwụhụ hafụkwala ka love lead chi nwohu biko nwohu harama. Enwekwara ndị ka na-ata ụtụ, enwekwara ndị wụ doubting Thomas, enwere ndị wụ doubting Thomas ịka nakwa eshi agụgọ chi odumeje ahụ
edebe akwụkwọ onye ndị arọ ndị izọgụ akwa mmambosu ndị ọsụ dere agbakwara m nwa agwashi lekwa ndị ọsụ edeela akwụkwọ deje na ndị arọ ndị izọgụ nwosi ahụwashi odumeje edekwala ugbulaka deje nwoshikwa ahụwashi amanụ m ịma na ọ chọrọ si akpọrọ nwoke kpọfu ihu agbara jee gbuo ya nwụọ ọwụ nnọọla ikiri ọgụ ka ndị arọ ndị izọgụ na odumeje kpa ige ọgụ so na enwere ndị na-elu ụwa nwa like ha udo oke ebe ịsọ ọwashi oke ihe ị chọrọ ọkụ odumeje na ndị ahụ na-ekonu nkuko ọwụ ị chọrọ ka nwafụranụ bịa ma nwa n'aka ike ka ike mgbagwakwala m ihe ewu iwe gị iji ekwugashi ọwashi odumeje ahụ edebeje rịọ ahụ edehụ leta jeje degala nwo chaya hụrị sọrị oke ịsọpọtụ ga ya chia na-ekwu ndị mmanụ chia na-akparị omenala ndị ọwụ nkọwa gị oke ịlakịrịkpa ahụ ịchọ hụsho udo chia ị chọrọ nnọọ ka ọgba aghara na-anọ mmụọ ọbụla na wa for some people ha o Aduma Shakari na Jaweze ya ta ho to no ya to no so o mano manachia anajo panawo Shawari Jaweze ya sa ho daru ala yenka oyo mana mape akulupa no yota amano nye para oshimala ya boga High Chief and Mrs. Kelechuku Kennedy Okere, MD, Akajuago, one of Owerri West local government, Director, Ambrose, Medical Mission, American Base, Orejielo itazirejidi ọkụ abana onye isi ala mba Amerịka ewu Mazi Donald ọnụkwube Trump ọkụ abana ya na-akpa nja Trump nọzi n'ọnọdụ ama akpa na-ememe erịda ndị ala ahụ mega ezigbo ngagharị iwe kwụrụ ọnwụ onye isi ojii aha ya wụ George Floyd ke ndị uwe ojii nọ na Minneapolis mba ahụ igburu otu izu ụka taa 1 week egburu nwa okorobịa ahụ ewu George Floyd ndị uwe ojii Minneapolis ahụ ji nnọọ ụkwụ were ipere bịagide nwoke ahụ bịa gbuo ya na-achịkwa aha ya ka ejiri m vidiyo ya ọgba oshime so Trump amaka omeme ugbulaka na ọka ọrịa coronavirus ji ya aka olu kemmechi ọmakwanụ ma ọka katakata n'etiti ya Twitter ọma ọka katakata na esemokwu ya mba China mega ọma ọka esemokwu ya WHO mega ọmaazị ma ọwụ ngagharị iwe na ọrịa coronavirus asị kọfịu edeclare kọfịu ebe niile na America lockdown still ndị abịakwa na-emezi onye ọla afụta na-eme ngagharị iwe so the man ọrịa confused ejide na ya aka belt so ndị mmadụ nọ nnọọ emena ngagharị iwe n'obodo karịrị 30 emena protest more than 30 cities na mba America ka nakwa emekwa ruo ugbulaka ama gị nọkwa nga na-ekwuga so Trump arịla confused na ọkụ abana the man akpanja so ndị mmadụ meka ngagharị iwe eshi Trump kpọfụta nwoke uwe ojii ahụ iji n'ipiri gbuo onye isi ojii asị ndị polisi mba America na ọrịla nwụọ njọ ebe ndị isi ojii nọ ebe black Americans na ebe blacks nọ so asị kpọfụta onye uwe ojii ahụ egbuo ya ọha ahụ ya chiudo ha gị nọ adịkpa ha shiri ugbulaka na mba China chiga mba America ezigbo ọchị ugbulaka n'ihi na eshi ha otu ụzọ aga so ọkpa ha shere America ugbulaka na gile nga na ị ga na-ahụ ihe ndị ewu protest emega protest emega and ọtụtụ ndị mmanụ ejila ngagharị iwe na-emega ndị eji ya na-ezu oshi ndị eji ya na-alalụ akụnụba ndị mmanụ ndị eji ya na-alalụ ngwongwo ndị obodo ahụ ndị eji ya na-akụkeshi uwe moto ndị uwe ojii na mba ahụ ịhụ na akpa ihe niile debere ebe ahụ na ore ejiela Trump amadị bụ ọka aka so bikono tigano Donald Trump n'ekpere ka Chineke na-afụta ya ọkpa ihe chekwuru na mba America na protest ahụkwa ka
anna ahụ nnakpo oshire jee na mba America ha ahụ ịhụ ga-awụ protest emega na different cities na eme na more than 30 cities eme na protest iwe wega nwụọ n'ọnwụ nwokorobịa ahụ ewu George Floyd. People arịhụ happy at all. America na anọ n'ọgba aghara and gba ndị mmanụ inufara igugbulaka na ọrịa coronavirus ahụ ga-abịa fesa akpụbọ n'ihi na ndị pakwa ya nwere ike ama ahụcha nwopa ya nwa na-efesa akpụbọkwa ya wụ ọrịa. So ụjọ ji onye ọwụla aka na ụjọ ji onye ọwụla aka. n'obodo Amerịka Oriakụ Yokulayo Oyoma Yakuma Nwadaba alala na anụ ya o yete m okekecha o nke mmadụ o nyere ndị mama o nyere m akenye yarema o nyere ndị papa otu ka ụghọ ndị ba ibe ekoro oge lakpo oge jemi ya gbara je tinye nke ya o amatatela azụcha ya ala mana obodo oyibo onye tuka makwanụcha ya alụọla Awo onye oturu mana na shi alụọla otula Donald Trump ogbulaka ọgụ abịala ya ahụ ọkụ abana dị mani akpa nja ọkpa ihe chijejeri o debrela na steeti Imo itazi debredi ọchịchị steeti Imo ekwuola shi anwụ ha marana maka nwụchi otu nche NCDC otu nche DSS ya Department of State Security Service ịnwụchiri onye mgbasa ozi igwe social media ke otu ndọrọndọrọ ọchịchị PDP na steeti Imo ya the new media director general of PDP na steeti Imo aha ya wụ Ambrose nwaogwugwu anwụchiri ya last week na-ebubochi ọkpọrọ akachiga steeti Imo Supreme Court Governor ọkpọrọ ya Supreme Court Governor shi ọha mere eji nwụchie ya mana ashi ụlọ ikpe nyere DSS ikikere ịnwụchi ma kpọchie ya wụ ime ya arrest ma detainie ya shahahụkwanụ maka ọkpọrọ akachiga steeti Imo Supreme Court Governor shahahụ maka ọkpọrọ Hope Supreme Court Governor shọwuhe mere eji mee ya arrest. Asha ga-apụfukwanụ Ambrose nwaogwugwu n'ụlọ ikpe taa na-ebubochi o mere ha akpọ cyber crime hekwa akpụfuga ya ụlọ ikpe ahụ maka cyber crime aha awụhụ shi maka ọwụshi ọkpọrọ Trump showu maka ọkpọrọ Hope Supreme Court Governor showu hekwa akpụfuga ya ụlọ ikpe show cyber crime ka ekwo mee ya arrest detain ya yawu ọkpụrụwa kpụgide ọchịchị steeti Imo n'igwe ịntanetị na soshal midia eburu ya ebubochi ayawu onye shoklem ga-ewu onye ọwụhụ shokwugasa ya hụ onye ọwụhụ yawu impersonation n'ihi na enwere mme abịazie na steeti Imo eji aha ọchịchị steeti Imo Chief Press Secretary Hope Uzodinma eji akwụkwọ ya eji aha ya na-assign some press release eburu hụ ya ebubochi hụ jedecha ahụ degidecha ihe ga-eme indict gọvanọ steeti ọchịchị steeti Imo ha sign ahụ with aha Chief Press Secretary Hope onye ndị Imo steeti na ahụ ya mgbe masha ahụ Hope lekwuduru hehumega so eburu hụ ya ebubo for impersonation ime impersonate Chief Press Secretary Hope Uzodinma na-eme press release on his behalf ebe ọwụ onye PDP ọwụkwa na onye APC osohụkwa n'ọchịchị Hope ya anaghị emenwe impersonate according to ebubo ebura emekwara aha ya forgery n'ihi na enwekwara ka fụtara akụkọ fụtara mma ahụ o ji fụta eji Government of Imo State letterheading Office of the Chief Press Secretary pass ya the press release sign akwa so ma m hụkwara that thing go the content mashi no this thing aga awufu from Hope Uzodinma she governor cannot see this kind of thing because he ga-eti ifu regime ya ọchịchị ya mebie aha ọchịchị ya she no enwere he mewere anya eji ele journalism in mass communication lay ya she no
anọkwa before you know it ndị APC account ya disclaim o the post. So o ji anyị bụrụ hụ ebubo so o ji letterhead nwo na-eme forgery na pass information shi ọ gbasaga akụkọ ashị na steeti Imo. O ji ekwu okwu megide mmanụ ya wụ sedition okwu eji adameji mmanụ, okwu eji alalu imeji mmanụ, eji alalu aha mmanụ. So ihe ndị ụcha ebubo ebogo ya nakwa cyber terrorism show terrorist n'igwe social media ya o ji ekwu ha dog, o ji ekwu ihe eji egbu mmanụ. So ọhụ ji ekwu ọwa ebubo nwobogidere ya. Achịkwanụ na ọwụ ya dere She-Hope Uzodinma ahụ zuru na ego steeti Imo. Asa ahụ kwuru shi ahụwo ya dere She-Hope Uzodinma zuru n'ego steeti Imo jee na Abuja jee pịga ya ndị niile inye na ya aka ya emerie na Supreme Court. Ọwa ebubo o so n'ime otu ebubo nwoboga Ambrose nwaogwugwu na ịhụrụ nga mgbochikwa ahụhụ ya nwa akwụkwọ onye kwuru shi Hope Uzodinma ahụ zubatara ndị ọcha China mma na-akpọ na steeti Imo domanwo n'ụyọ Nnamdi Anyaehe onye isi ọrụ ndị steeti Imo ya Chief of Staff Hope Uzodinma Nnamdi Anyaehe. She-Hope ahụ kpọpụtara ndị China akpọ n'Imo steeti jesu ha ya n'ụyọ Nnamdi Anyaehe. Mgbochikwa ahụhụ ya onye kwuru shi ọchịchị steeti Imo ke Hope nọ n'isi ya ahụ chọrọ ịgbanwe aha mahadum steeti Imo ya wụ Imo State University ka akpọmazie ya Abakari University n'ihi na emere press release ahụ show Imo State gọọmenti kwuru ya. Imo State gọọmenti akwagoro ọnụ mgbu shahawu mmo kwuru ya tụọ ya ka ebugacha ebubo niile. Mgbochikwa ọwụ ya dere akwụkwọ shi Hope Uzodinma ahụrụga ụyọ akwụkwọ 15 maka ndị ama jiri na steeti Imo n'ihi na ọkwa press release emekwuru eme from office Chief Press Secretary Hope sharụgala ndị ama jiri ụyọ akwụkwọ na steeti Imo. So ọ wụchaghị nwoboro ya shi o mere ọ kwukwara She-Hope na otu onye kọmishọna ya ịwụ nwaanyị chamahụ ji arọ nrụrọ nkịta na ibe ya oge dị na mmadụ na gị shohe mere Hope ji scrapụọ Office of the Wife of the Governor ka ya nwaanyị ahụ nwee ike na-akpọ. So ọhe niile ndị na-aka eburu ya ebubo achịkwanụ kpechi chọfụ ashọwụ ya wụ cha ndị DSS ebe ahụ apụrụ na ya chi ihe niile ndị ahụ na ahụchara ya ekwentị ya chi evidence na ahụchara ihe ndị ahụ n'ekwentị ya. So apụfula ya ụlọ ikpe taa. So mmachi ejila anyị ga-ama jike jere ọwụrịwa na ka ejere ọtịrị. So this man ịhụgakwanụ na ndị PDP agbaala mbọ niile enwere ha ike ịgba izu ụka gara aga chinwo relizie ya bụta ekpeghụhụ ka erelizie Ambrose nwaogwugwu. So nwochi ihe niile nnọọ eburu shahụwụ ya sa anya amanụ. So nwona jee n'ụlọ ikpe taa anakpecha akwanụ ya anya amara ekwuru m ekwuchi Imo steeti ke mma Hope shiba propaganda dizi too much n'Imo steeti. Before ga-amata ka ewe eziokwu ọ ga-ara ahụ n'ihi na opposition bịa nwa na-edeke nwo gọvanọ bịakwa men ya na-edekwa kenwo okwu ụwa akarịcha n'Imo steeti. So ihe mere before ka ụlọ afọdara m ekwuo ya ma nyiga anya ala mara ka ewe eziokwu before ma agwa ndị mmadụ n'ihi na information ndị anyị ejenyere amgbọ ya fụ ha na-afụ ọfụọlọ yohuayof ọzọ. So the thing Imo steeti na propaganda dị too much n'Imo steeti ọwụzi ihe wuga n'Imo steeti ugbulaka na. So ebechazi ikpe ahụ taa akpịga ikpe ahụ ọnụ n'ihi na ama m sọ gị ibi taa a ga-emekwa ya John as Nigerian way na a ga-emekwa dị ikpe a join. So enwekwa ha ọwụla enwekwara gbasara ikpe ahụ agakwa m eme nna amara ka anyị na-agakwanụ n'ihu. Victor Uche Anuka Okolochi Jasi London Udo Chicago American base mo
the Richard Mazi Nnamdi Kanu said, if he push you, he will show you where you will fall. He just did that to Asare Dokubo and Ugo and Wazurike. Ugochukwu Donald Opara Ishi because Trump does not know how to talk. Okay, show him Obaghara ji nọ n'ebe ahụ chai ọnụ kwube ọnụ he nkwokpo ya ọnụ kwube Trump ọnụ tụtụtụtụtụ ọnụ ke ya ahụ da but I like ịkpara nwoke ahụ ịgwaga eziokwu I like ịkpara m ya nyeso nwike ọ Donald Trump anyị nwere na Nigeria ọ nyeso nwike dị current Donald Trump anyị nwere Chioma mmadụ Nwakoba ekelela m gị Tom West ekelela m gị echi the world is in big problem now. Look at America. Julia, ndewo, happy new month to all of you. Nde josro biaga ekelela membu ekeleba hakwala me. Mommy Stella Mani, ndewo, happy new month to Fair Rose Aba, ndewo ekelela mgi Wesley Kenge. It should not be smart in America. Go hear them. They go hear them dance some. But Chineke worocha ọnọdụ n'ihi na ọgba aghararị mma ọgba oge metụchakwa ihe nwere ndị ka anyị nọchakwa ebe ahụ so ọ ga-atọ ọchịkwa nwụ so biko ka anyị kpee na-ekpere ka ọgba aghara ahụ dajụọ ka ihere mee ekwensu ohem kagaka anyị Ugochukwu Donald Opara Friday advisor issue white people don't look black people to be anything to them ya oshi ndị ọcha ejilejila ndị Igbo akpọrọ ihe onye kedega ha ochinchongcha isi but that's what he is na he is a Supreme Court governor na agikukwara ya Chioma isi chigbolo onwe gị Princess Happiness isi double wahala Isaac Ifeanyi good afternoon Mommy Stella isi how are you sure is him ndị DSS shanwohụ na evidence ndị ahụ na phone ya ma ha emere ya arrest so anya manụ Temple Onwukwe ndewo Stella man she all these are politically motivated ya war politics egbuga Chinedu Chief Chinedu Olebike lebe message ga ahụ fejimara. Okay, see my people, you see what is going on now. So no one should always blame hope for all, okay? Okay, so happiness is in so good too much in Imo State. May God help my state. Amen. Ugochukwu Donald Opara isi wahala day for him ya wonye ka ahụ eboge ebubo niile. Louis Chinenye, this guy is none of hope supporter. Princess Happiness she that hope is full of confusion everywhere. All the Richard this is to tell you that the government is not the government of the people. Chai King So is in Sobuwa everywhere. And Sobuwa Okwako the only na state it has ranged indeed. And Magnus Amarachuku is in this matter we done the settle since yesterday. Now the matter no agree to settle Nehona Baheshi Jejere. Mommy Stella man ishi hope should release him. He knows he got that seat by Connie. Yeah, Connie way. Pharaohs Abashigishia Prince Ziegler ishi you are here and they will Precious Lloyd and they will Vin into Isho happy new month and I pray everything you need to make MAKOOLA to go forward this month. May God supply it for you. Amen. Ifeanyi Morgan Ekelelam Mama Martins ndewo Pinky Darling ndewo Akabuike John ekelela mege Louis Chinenye ishe Veronica Chinedu ndewo Louis Chinenye ishi Jaru Stanley ekelela mge Louis Chinenye ishi why they did not charge him for calling Hope Supreme Court governor because it seems he is agaghị charging ya in terms of sedition ahụ nweziri ike House war Supreme Court governor ahụ but asho uhu the major thing n'ihi na amara na ahụ shinwoji Supreme Court governor ahụ ọ kpọrọ charge ya to court. It is not actionable per se. It is not actionable per se. When the barrister nonga mata ahum solo. Anyway, okay, Biggie ndewo. Ishi wanna give me your WhatsApp number. You want to master WhatsApp number? Query.
Tonya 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 tonya. Ha hụ na nga aha wụ WhatsApp nọmba mi otu ihu. Okay. Kachi Mbakwe ishi my brother Imo State Ajokasi. Ishi my brother Imo State. Okay, mekele gị I am Akunwata Dim Uchehara Chima Smart. Michael Lasbon Dim Uchehara. Yarela gị ma Pepe Ogidi Chisco Bright. Vitus Ehidom Chidebere Evaristus nakwa ndị niile nọ na Instagram ugbulaka ndị nọkwa na YouTube ekelela m nnụ biko gbaa mbọ follow me and subscribe to my page on YouTube and that's Owerri Pikin ka anyị ga-akwanụ n'ihu. Looking at all of them, you must killing go to it. Looking at all of them, you must killing go to it. Alina Mekume, Tagabu Munejebe, Abromo Nejibetima, Time the way in my Yogama. Ayabemo, when I meet the Bebole, they want to Yagama. I want to Jamba, Nanya Jarose, Keke na Pepe, Taxi driver, Campo driver, Mokada Pepo, Mummy Betty Maroda, DJ Timpere, the budget na Rose, Ochida Roda, the budget na Mungo, Yanabaso Wepe. Ụgbọ elu APC anọrọ na echi gara aga kpọkpuo ndị India mmanụ 312 yawu mmanụ 312 ndị India alakpuola ebe kemgbe echi gara aga. Ụgbọelu ahụ si n'ọdụ ụgbọelu international Murtala Muhammed International Airport ịnọ na steeti Lagos Jema Cochin International Airport Kerala ebe ọ ga-akwọsa ndị India ahụ na kende India mmanụ 312 si Nigeria alakpuga udo ọrịkwa. Amakwa m emere ndị India ji agbago ọsọ from Nigeria, so ama m ịgbakwago eziokwu, ama m ke ndị India ịlaga. Ị mara na ihe mere ndị India ji 312 alakpuola echi gara aga laghachi India. Ọgụ ọ chọrọ ịda, enwere ihe chọrọ ime a Nigeria gwakwanụ m. Ya chango to no ya to no so. O mano manacha. Anacho pana o. Shawari ja wezi. Ya chango da ru ala ri nka. Oyo, mana ma pe. Akuru panu yo kan. Amano ye para en. Oh. Friday advisor Amechi Chibike, Jonathan Emanpas, Veronica Ijoma. This is my program reminds you of home. Kachi Mbakwe, Nnaemeka God Pikini. He is Supreme Court governor. It will not make people to stop saying that. Chukwu the gift. He should go on, my brother. He should talk in Istanbul. Sabinu so Nwaogwugwu, and they wish all help Biafra, including enemies of freedom. Happiness, Eshi, Hala country, ha. Hala country, ha biko. Joy Alexander, you are welcome. Happy New Month, Tuma. Chima Smart, the advisor. It's because Nigeria is not working again. Makinelsene ndewo. Izunna Nnadike, okay, Biggie, Chima Smart, Izunna ndewo. Chukso Mba, is the people that come to
Hospital. Veronica, I look forward to watching your program. Keep it up. Thank you for always being there. Oge Samo na Chimo, Ebata na Lowere, Imo State webe Jagamba, Ebrula Oki, Ema Samo Shere Labo, Amama Meme. Chinazo Prince Chidiati Ilo Benson Omekago Izuchukwu ekelela menu elekpanore Chisco Bright isi because they know there will be war soon between Zoo and Biafra. Nah, there will not be war. We'll go in peace. In peace we came, in peace we'll go. Biko kwano. Ike ọgụgharị mmadụ meche ndụ ụgwọ ọnwụ biko anyị achọghị ọgụ. Chidiadi ndewo, happy new month to you all. Onye isi Nigerian Civil Aviation Authority ewu Captain Musa Nuhu ekwufurala si ụfọdụ ọdụ ụgbọelu ndị nọ n'ala anyị ga-ebidowu ọrụ n'abalị asatọ nke ọnwa Junu. Ya wụ airport some airports ndị nọ n'ala Nigeria ga-ebidowu ịgba within Nigeria, ya wụ inside Nigeria, agaghị efefu. Ọchị ọdụ ụgbọelu ndị agha ga-emepe n'izu ụka na ewu Moletala Muhammed ọdụ ụgbọelu Moletala Muhammed kenọ na Lagos, Nnamdi Azikiwe airport kenọ na Abuja, ọdụ ụgbọelu Aminu Kano kenọ na steeti Kano, nakwa ọdụ ụgbọelu Port Harcourt kenọ na Choba steeti Rivers. Achịkwanụ ha ekwu emepega ha na-awụ ka enwe ike na-enwetakwanụ ego chiego ha akọla nwa ahụ, ego ha akọla ndị aviation, ego akọla Naijiria tụọkpa ha chere. Nna m achị Naijiria jere ibi ego ajụ ibe mmodo ego ejeje ibi ego ọzọ n'ihi na ka ebiri ebi mgbosu agwụla so achọkwa ibikwa ha ọzọ, so ebirabeghị ụda ego telegazi anya ma a ga-emepehu economy the nation ka esi ebe ahụ nwee ego, ebe ọhụụ ego ka ebiri ebi agwụla, ebe ejekwana ibi ebi aribe sho ma ga-ebi ego anyị, so achọkwara ka emepehu ekọnọmi ka ha niile gamakwa agama. Anyị na-ele n'ụlọ King So Ishi, they have found out that Nigeria is not working. India alakbuje David Chidi Best Mishaki ndewo, happy new month. Nonso Talentene, happy new month. Chi Sharon, happy new month too. Okay, Chukwucholami Ice Water Ishi, is the zoo good for someone to live in? Mba Orema. On top of Vicky Don Ishi, hope like too much problem. Kachi Mbakwishi, yes, my brother, is because Nigeria is not working again. If former happiness on your man UAE. Friday advisor ndewo. Mommy Clementina Echezolachi Mboto Amomara Ezini de Mbise. Ishi, good morning, Chima, and happy new month to you and all your fans. We thank you so much, Mommy, for always being there and always being behind this program. That's Owerri Pikin. You are proudly one of the sponsors of this Owerri Pikin program. We appreciate you. We say may God bless you in Jesus' name. Amen. God bless you immediately. Let them go back. And when the China people are party, I see them in the China. I see me in the asị m ndị India ka m kwuru, achịghị m ndị China. Chima Smart ishi Germany egega ma agụ m Chima ndewo. Remain smart. Anselm Obas ishi they killed one Nigeria in India. Ya anụbe maka ka ahụ ememe amara ndị ele beside ndị New Delhi ọwa eziokwu elehe mega ebe ahụ elehe mega gwanome. Louis Chinanyishi, we should be afraid of seeing them going back to their country because those people are always happy when we are leaving their own country. Okay. Tempo. Okay, we shouldn't be afraid. Okay. Neji ha like ịhụ anyị ma anyị la uma. Temple ọnwụkwe ekelela mege.
Temple Ongwe, you are welcome. Sabinu Sunwagebetishi, Nigeria is collapsed. Nigeria is collapsed. All Indians working in oil sectors is no longer working. Informal happiness, we love you from UAE. I love you people too. Uche Obichukwu, happy new month. Robinson Aniagonora, happy new month too. Uche Obichukwu, you are just joining now. What is the topic? In the topic, topic waja. The major thing, no regiela. It has raged. Mandoke bukwana shabara guru, mandoke bukwana shabara guru, mandoke bukwana shabara guna, abalari koko jebumae. Mandoke bukwana shabara guru, mandoke bukwana shabara guru, mandoke bukwana shabara guna, abalari koko jebumae. Awai walema, oye tilonu. Ofi, pase ko le rubiri. Awai walema, oye tilonu. Aji. Okechukpeke ekwolamo. Oyojo. Okechukpeke abiduzubie one of the yaba. Oh, deberela, it has debredi. Ndị uwe ojii na steeti Jigawa anwụchiela mmanụ iri na otu yawu mmanụ 11 ịkwasoro nwatakịrị nwaanyị iri afọ 12 yawu 12 iko. Anwụchiri mmanụ 11 mmanụ 11 maka ịkwaso nwatakịrị 12 years iko ke na mere na Jigawa. Akụkọ kọrọsi n'ahịa Limawa kansụl Dutse ka ejidere Alzuwai iri afọ 57 yawu 57 years ebe ọ chọga ịkpọrọ nwa ahụ jema otu akụkụ jee rie ya ọrụ ya jee kpaa ya iko. Ọ nọkwanụ nga ahụ nga ọ chọga ịkpọrọ ya jee wankọna ọ kpọje nwa ahụ wankọna si ya jee rie ya ọrụ. Nwa ejide ya so aka m na jide ya akpọọkwanụ ndị uwe ojii n'ebe ahụ. Ndị uwe ojii aha abịa ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti Jigawa SP Abu Jinjiri kwuru sị ma agbaga nwa ahụ ajụjụ ọnụ ya ma emega nwaakịrị ahụ nwekwasịrị iko interrogation nwa ahụ akpọ aha mmanụ 10 ndị ọzọ ejikwa akpa ya iko ejepụrụcha ozugbo nwụọ. Ndị ahụ nwepụ akwana nwa ekperecha chi ewo ahụ ihe nwa eji eme shamma ahụ ji eri nwa ahụ ọrụ. Anna ahụ nnakpa kpọrọ otu onye chọrọ iji tọfụta ndị ọzọ na kemgbe eri ochie. Onye ke na-anọ 57 years na Alzuwai kpọrọla nwaakịrị 12 years Chima ahịa jeme otu akụkụ wankọna jiri ya ọrụ jee ịkpa nwa ahụ iko. Ọ na-anọ nga o ji ịkwa ya iko ndị mmadụ ejide ya. Nwa aha anapụrụ Alzuwai ahụ memakwanụ nwaakịrị ahụ interrogate shamaranụ. Nwa aha anakpọ ha aha mmanụ 10 ọzọ ndị ejikwa eso eri ya ọrụ differently. Ọwụche ji ha eri ya jointly so differently. Achọjechakwa ndị ahụ ụyọ nwe nwetachakwa mma ekperechakwa shamma ahụ ji eri nwa ahụ ọrụ. Nwa 12 years nwaanyị lee na onye 57 years nwa 12 years nwa ọ mụrụ amụ ya eri ya ọrụ. Gha ọwụdị shuga gha ọwụdị respectively ime ahịa otu akụkụ wankọna harịkpọrịkwala mma. Ihe ajọgbuola onwe ya njọ.
Chidiadi Lobinson, is she? Yes. Yes, it's true. Them kill Nigerian guy here in New Delhi. Elebana Jebu man na New Delhi. Nna me. Demunene ino na New Delhi. Ima Jesus ino na New Delhi. In a half Udimba in a New Delhi. Many of you na New Delhi. And when came a message from my WhatsApp, Shim, the Qualipo Picini, Lehemre na New Delhi. And when a how like Imere Beno, Ima Showe Joku, or the truthful, or the factual. Short about Kojime, Bamia, my God, will be Column Bushime. Me quite a search on my own, then compile lawyer, call ya as AKUKO, Wamanapano Hemeka, because now when I get handed a bar now, Naga, no, my eye, ball in, my eye, my ear. So you may call in on Magabam, Uja Rogahana, Niga Koya, once always you could say it, may Hemeka. One of people land. Ejike Ndewo, why Batlomi in Nigeria has borrowed money. What did they use it for? Haka he said he has rice and the man rice baro the customs is. Haka he said ekegala hanye for 5,000. Ekegala hande man for 5,000. Izuna nna dike chichi Sharon walaka onyema Ndewo ishi Germany. Ugochukwu Donald Opara nwanne Donald Trump. Chichi Sharon is a very shameful act in Nigeria. Veronica is too bad. Too bad. Or the njọ nkuku. Or the njọ nkuku. Temple uncle is 12 years plus 11 people equal to one person. Abaka hụ ha aka rie eriri ya separately. Whiskey Clinchy. Princess Happiness ishi ndori awo problem everywhere. Whiskey ishi na wow. Uche Obichukwu ishi that's too bad. Are you sure the man is with his right senses? So na no to only ndị ruru 11. Ozugbo nwe aro chagacha ozugbo nwe. Robinson and Ogora ishi Nigerian government is worse, keep getting worse, and they keep getting worse country, borrowing money here and there. Our top government has killed us. Chai. And Izunna Ishinawa Uche Obichukwu, the man need to die in jail. Ozugbo nwe ọwụnaanị ya. Ọwụnaanị onye ka ahụ ejidere. Pharaoh's issue, the only thing is that she was enjoying it. Okay, she was enjoying it. Okay, area aware about the gear. Imrana the gear. Okay, Chukwu Innocent, is she her job for the two is her job for is her job for to have 10 more person. Nsogbu anọ. Ọ dịcha mma. Precious Lord, issue today is my birthday. Happy birthday to you, my wonderful Fanny and brother and friend, Precious Lord. I wish you the very best. Ashim Chineke na-agọzie gị yara ịla gị mma. Ha ọma niile itile aka ọ ga-agazila gị mmaji pụrụ mmaji n'aha Jesus Christ wụ ndị anyị. Amen. Peter Naman, is me, Alahaji from Biafra. Well done, Owerri Pikin. Zoom is on the run. Zoom. Okay, zoo. Okay. Kachi Mbakwish, my brother, this food here, I wish I will get them. Gitro Iriri na Yaroshe na Germany. Gemana Leopold Street 254147 Germany. Ebe ahụ ka ị ga-enwetari na akpụ isi hụ ya ọkpa ị ga-esi enweta ya na Germany. Enwegheri ndị Igbo nwe ejilere ebe ahụ. All life na Germany. Dortmund ebe ahụ ka ị ga-enweta dịrị ga-erie ya ba ga-ahụ hit agbọkwanụ gị ga-amara shiriri ego. Ọkpụ ochijijere. Robinson, that's abomination. That person needs to be put in jail. He left na udo to onye Amadi Kinsley Ndewo. Pharaohs, I'm watching you also on YouTube in my TV. Great job in Hunashabalama TV. Manawu color home bright due to Minizuga. So anyị nọ lockdown inside. And then we got Jen, okay, make my noise. So I chop on me noise, no, okay, meme distraction. So I mean, tomorrow, I got my Bob Brighter, na TV gi. Owalaka, onye ma ishi Germany, Johnny Walker, Ndewo, Nnaruo Udoji, Ndewo, Kinsley, Ekene Uchendu Kenneth, Ekene Ibela Leti, Uchendu Kenneth, Ekene, ị ga-akwụ ụgwọ for late coming.
ị ga-akpụ ụgwọ for late coming. You want to turn yourself into a habitual late comer, which is an offense, and it is an imprisonable offense before the law. Remain silent there, because anything you say will be used against you in the court of the law. Ndewo, you are welcome, my brother. It is better to come late than never to come at all. Walaka Onyema, Nna Kenneth, you are just coming in. Nde Abo Kenneth, no gene meeting. Nde Abo Kenneth, nwere nwere meeting taa gbakwanụ mo mana ọgbama n'izu gbanụ si emegbe owere pikin ihu na birthday ya. No plan mara gbanụ si edonate something nye m na birthday m. Gbakwanụ mo mara ka anyị gaa n'ihu n'ihi na o ji ahụ atadokwanụ akị. Ndewo ka anyị gaa n'ihu. Pharaoh's Abba, I wish you all the best. You work very well. Mommy Clementina, ebiahu late taa. Mommy Stella Mani, ndewo. Edu Chinko, Onyoma na Malena, Edu na wow, Edu Chinko, Edu Iwalega ho. Ebe mo jare ko lo bi lo na de ku. Wọ́n ní arusi, wọ́n lọ bí abamede mọ́nu o broda. Anyejema, nuna kogi o. Orejiela na steeti Lagos, it has regidi. Na Ikoyi steeti Lagos ka onye uwe ojii aha ya wu Inspector Gabriel Monde ịnọkọtara nnọọ were nnọọ egbe bido gbama egbe aghara ya gbagbuo otu onye otu ya ndekọ ọzọ mgbọtụrụ erie mbọ ọsọ. Akụkọ kroshi ya ndị otu ya nọ nnọọ na ụyọ ọrụ ebe nweji arụ rịda ndị uwe ojii ebe etila nwa special duties na Inland Revenue Service ke steeti Lagos ịnọ na Ikoyi. Ya ndị otu ya enwe nwa nghọtahie nwe small misunderstanding ya ebido gbama egbe aghara ya gbagbuo Sergeant Felix Okago ndekọ ọzọ ọ gbatachara nwa egbe nna nwa apara mgbọ laa n'ihi na vumkamma kara statement vumkamma kara Asia na mortuary ohemere. So aka ọmara na agbacha nwa egbe ahụ ndị gbagbuo otu onye ndekọ ọzọ apara mgbọ gbalaga ya wee ga n'ime ụgbọala nchenwo ya wee ga n'ime ime hilos nwo. Aka ọmara na wee ime hilos ya para hilos tujai gbalaga ọgbagide na gbagido je gbapa agọta koso ọgbaga wawa ya ejeje gbapa agọta kpọkiri na agọta nga ahụ ọkirila agọta ya eshi ime moto wutuo. Aka ọbụla na wutuo ya elezie compound nọ nga ahụ ọ na nga ahụ ka ọ chọrọ ịgbapa ya egbuo geeti ekwe mgbupe ya were egbe tatatata 12 bullet points holes ka ediscovera na geeti ahụ. Ndị n'ụyọ etekicha cover President House mmanụ ana nọ nga ahụ akpọma ndị Rapid Response Squad ndị uwe ojii ịnọ na Bariga ọ na-awụ ndị bịara nwa abịa jide ya natuo ya egbe ya na-agbakwa n'egbe ahụ ya eti mkpu ya eti olololo before ndị uwe ojii Rapid Response Squad na Bariga anabịa bịa jide ya aha nkọfuo ya natuo ya egbe ya. So DSP onye mgbasa ozi ndị uwe ojii na steeti Lagos iwu DSP Elkana Bala ekwuokwa nnachi anwụ ha akpọjie na nwoke ahụ ya oke gbaga egbe ahụ akpọjie na ya ụyọ ọgwụ chinwoje mara ma isi ọrịkwado ya mma ke n'ọnụ kara nnọọ gbama egbe para moto gbama aghara je gbamakwa geeti egbe ya na-agba ya eti onye ara so asị eje mara ma isi ọrịa ya ma onwe na mental depression ma ọkwanụ ha ọgbaba na ya isi ma ọ ṅụọkwa na anwụrụ na nzuzo ya na-afụtazi ihe ya ebido gbamazie egbe. O nwekwara ike wụrụ anwụ mere ya ndị ya ji bido nwe makwa ọrịa anọkara nnọọ ya ebido koshima nwe nkuku.
So amama uhe shikwa village. Because ụfọdụ ihe ndị eme like this, ọzọ ị ga-ehụ ndị mmadụ si na village people so na the matter we still dey settle now. Na the matter we still dey settle. So enwe na matter ka esetụlụ gakwa ebe ị nọ ga-agba anyị matter esetụlụ ga. N'ihi na matter ka esetụlụ ga somewhere awụshi a landlord ọga na madam ya kogo okwu. Gateman abịa kwụọ oke ọga n'elu uye elu. Gateman anọ n'ala ọmashu ọga n'elu ihe were aka kwụsa madam otula. Madam ọga nọ n'elu hụ ya chọọ ya. Gateman para ivu gị lakpuma. Gateman para ivu ya lama. Gateman agwa ọgashi aya ha alagahụ without ụmụaka ndị ahụ n'ime ya. Ya wa ya nwecha ụmụ ọga niile ya si ọga hụchọla si ya la ahụ bụ ịga ya ụmụ ya hụla. So nwoke teta ahụ ụmụ ya ọmasị ahụ. So na the matter kemgbe echi na the matter we still dey settle. So enwe na matter ndị ke nụ settle ga na-eme anya amara. If you know, you know. Na the matter we still dey settle for Nigeria. Orema Franklin 115582 ekelela m gị. Ọbata Obie ekelela m gị. Chinebere Kinsili ekelekwala m gị. Official Nancy Adielefu ekelela m gị. Michael Black George Ejike Madueke Ofactor ekelela m gị. Ọbata Official ekelela m gị. Chidiadi Ilo okay, she chọrọ nọmba me were my number 081 were my number 081 08100258499 08100258499 ha ahụ nọmba m. Nọmba m 0 akụkọ mere ka ụmụ anụmanụ na Chima na gogbo onwe ya akịrị na awọ nne ya na-azọgete ụmụ anụmanụ akọ mbembe gbakọ ajụmakịrị chapịara iyi na jawezi ya chahụ otu nnọọ ya tụ n'ụzọ ụmụ anụmanụ acha anajụmakwa na awọ shawo shawa iyi jawezi ya chahụ daru ala rie nka ọyịọ manụmanụ amakwe. Educhinko ebela late ị ga-akwụ ụgwọ lateness iwole habitual late comer. Mama Stella man, there are a lot of things that can depress people in Nigeria. Chichi Charon yes, so that's correct. Izunna Nnadike chai ahoga home emoji ndị yuzuga. Ugochukwu ishi ha Whistler ishi, oh my god. Izunna ishi nice one. On top ishi continue settling the matter. Mommy Mercy Oga, I greet you so much. Onyoma na London. The youngest Obimi ndewo my brother Udode. Chichi Sharon, she wonders shall never end in this world. And then this is she keeps settling. Nah, now wala me lawyer. And Hanagachi as she Jesus Christ, what a wicked work. All the children is not of gas. Kennedy will be ndewo Prince Elonu ndewo Prince Oelonu ndewo nyomana go Donald echi the matter don't tire me. I'm going home one nna stay there. I get settle chamata ahụ taa. Nobody goes home. But ọwụ ka m jerigo duri n'ihi onye settle mata ji eriri. Simen Chinedu ndewo Igwe Emmanuel ndewo Sabinus Nwajebechi ishi Oga don't know what is happening in his house. Gateman is in charge of madam and all girls in the house. Henry Okwudemma ishi policeman is suffering from depression. Chai Odiegwu ọgbarara okoromi. Kama galendo tilowere, kama gano yonecha, kama gano ya bubu magura libo, kama sambara. Ukodono para na Kikutu, ukodono para na Abuja. Evans Linda Ozioma Lily Mama
ewukwanu mgbodo awaka kraka umunne da opana nweze ababana of Evan Cylinder ashim yarela gemma immediately Chadesco ndewo chori join him na video chai Obarara, Obata Obi official issue. The matter where we settle now is that the COVID-19 lockdown in Brazil supposed to end today, but it has been extended by 15 days more. Now waiting with day on top now. Make una try settle the matter well, make that matter no go enter for Matthias' hand, because if you enter for Matthias' hand, the matter go tire ona. Chief Henry Igwe Chinedu Okrobia Owerri Biri Olo Ebiaruola Otele Klamokochi anya. Are you driving and watching, or are you watching and driving? Which one? And how is your family in Treviso, Italy doing today? And there were Magic Finger. Filling station ake pakali yo, hotel ake pakali yo, ema kusuna limo, ibanya padula no Agusuna Limo State, Imanya Brala Roko. Ogunai, number joka, Ogunai, number joka, Picture na. Picture ni mahafudara. Aka mano hokwa yo. Enwekwa mansa gamaru uya majiri na school na school nda majiri na state. Owukwa makam lekwacha, lekwa aka makam docha. Enwekwa mampopara ndị herdsmen na state Imo. Akam lekwacha. Enwekwa mamsa gamagwaria Abakari ni Imo State University to Abakari. Akam lekwacha. Nna gbakwara m Supreme Court Governor aka m dekwa ụcha ọwụkwa Supreme Court mere m Governor ọkwa ndị mmadụ n'ụla m vote aka m dekwa ụcha na nke ya o na Owerri ya kuma onye bịara na nke ya na onye bịara na nke ya o na Owerri ya kuma adupu kama woro ọdịda m onwere m ụzọ oshibia Nigeria anyị emekiala ya anyị eriwola 10,000 ọnụọgụgụ ndị parala ọrịa coronavirus na Nigeria ugbulaka na-anọ na 1,162 ya wanye eruola 10,162 coronavirus cases. Milestone achievement. Hey, Obarara, Okurum. Can you imagine? 10,162 coronavirus cases. And Lagos, no 4,943. Anom Lagos, anom Festac, ebende manu jureju. Anyanobe, shilikwa family, nga koshi, likwa nga koshi. Lekwa ndana onye Igbakiri, lekwa onye Kena, mana anwụna nga Lagos 4,943. Inweghị ndị na Lagos, enwe na onye nwa ọhụrụ shi coronavirus jidere or malaria jidere na bịa pụrụ ya n'aha coronavirus, but the scores is increasing every day. Abịa in a day na Lagos a na-achọ 100 and something people
ịpa coronavirus yet enwebe onye ka anyị hụrụ. Ha gwala m nwụchi ihe m chega nwewechi a ga-eme burial nwo akwa Brazil eme na burial kenwo ma ahụ ya anya, Italy na-eme burial kenwo ma ahụ ya anya, Germany na-eme ma ahụ ya anya, US na-eme ma ahụ ya anya, China na-akpọ ọkụ ahụ ya anya. Otuke Nigeria nnu ga-ejiriri anyị burial ahụ. Ọsọkwa nnu je zuru unu ndị nwụrụ anwụ, nnu ga-ejiriri anyị the burial. A ga-eshi oriri ya na NTA ma ụgbọ ahụ anyị ere kọntrị onye ọbụla ekere ego ya. So gbahe shiri ugbelaka na anyị na nọ 10,162 according to NCDC, ya otu eji ahụ maka mkpakọrọ ya ọrịa efe efe n'ala anyị, Nigerian Center for Disease Control. Ọnụọgụgụ ndị nwe na-etesti akpa na 62,583 ndị nwe na-etesti ala, and a gwara ha anyị ọchịchị steeti Lagos anwụ ji 50,000 naira testi otu onye for coronavirus, and last week ka na-esend ala 1,000 something ka etesti ala nwu, esend ala ahụ to lab ka etesti ala nwu, and 1,000 ahụ ọ na nwepụgba anyị shi esend ala ahụ 1,000 something ewu, so that nwu na return ozi nwa bịagwụma anyị shi enwe na ahụ like maybe 400 cases lemanụ ihe ga-eme akanu. So ọkpa ihe shiri na Nigeria ugbulaka na active cases enwere ndị eri agaghị kpachite ashiri ewu 6,868 according to them. Ndị a na-edischarge akpa na ọnụọgụgụ mmono 3,007 ndị na-enwere n'onwe nwo, ndị na-aṅụ na paracetamol, ndị na-arala vitamin C 3,007, then ndị na-anwụọ na according to them 2,807. Anyị ga-ahụ the burial na shebi na we go do the burial, na who wan do the burial, na we go do the burial. So Lagos na no boost ga no anọ agbala ahụ first agba enwedo onye ya nwe ụzọga ya, agbala ahụ first aligi Lagos no 4,943, ndị nọkwa na admission na ndị paya currently na 4,064. So Lagos edischarge ala mmanụ 825. Still enwebekwa onye bịara na church mee Thanksgiving. Anya ahụ ya cha ya ya bịa hụ da church ya bịa online kwuo ya mee video anya ahụ ya baka ma ndị ke nwo doctor nwe de ya ede ka nne nwo na nna nwo chi nwo jikwara recover. So Kano gbaga second 954, Abuja gbaga third 660, Katsina gbaga fourth 364, Oyo gbaga kpanu 200 Oyo gbaga fifth 296, Edo a na-agbakwanu 200 na-enwe 280 distinct points. So ọkpahe koro nwo na ishere a Nigeria ugbulaka na gị bịakwanụ na ebe steeti Imo na-ahụ n'ebe anyị nọ the other side of the table. Steeti Imo 36 cases, echile nwocha chọpụtara abụọ, anyị nwere 36, then active cases 22, active cases 22 na steeti Imo. Akpamọ gwara anyị shi mmanụ atọ ndị ahụ pasu ya agbakechana, then mmanụ anọ onye ka ahụ nwa oshishi Lagos bịa paya family ya shi ozugbo nwe gbalagachana gbaba aka ọkpa. Anyị ekwere moshi coronavirus anọ ma ha steeti Imo, anyị ekwere nwa na-abịa gwa anyị chachọfụta ha na mmanụ 26, but otu onye ahụ onye steeti Imo shi otu onye ahụ ka a nabatara, ndị ka ọzọ 25 ashimola gbuhu ebe moshi bịa. Anala ebe anyị shi nwee ha anyị kwechiri inwe one active case ya onye ka ahụ nwe na parasho onye steeti Imo. Anala ebe anyị shi nwee 22 active cases of coronavirus na steeti Imo, then nweche nwe discharge ala mmanụ 14. Elekwana ebe eshi discharge ya mmanụ 14 on a normal sense ihe kwechiri ọwụ mmanụ atọ that first 3 before the second phase discover mmanụ 4 agba ọsọ. So ihe kwechiri discharge mmanụ atọ pụta na-enye anyị mmanụ
14 she discharge ala ele n'ebe she discharge ahụ nna ahụ nna ihe mega gọvanọ Kogi steeti rejectịrị result nwunye na shimana abụọ ahụpa ọrịa ahụ na Kogi steeti ya reject ya lee ya ala nga bụ kama akachiri ha ọnwụ dekwa ya nga ahụ gọvanọ ahụ shi aya ha ekpehụ shi nwunye pa ọrịa ahụ na steeti Kogi aya hụ resho shi nwocho ya ha para agbara duish so ọgba ihe shiri anya na aje one of Japan, he came man of one day said enough for one of Piawa. Don't please. Mrs. Chima, USA. Santo official. Stancom Group of Company. United States of America. Okechukwu Innocent Ezota isi who vote for him. Patience Nwako ndewo onye ọma na Dublin. Mami Clementina achigbuola onwe ya. On top of Victor ishi please don't bring whole picture please. Our handsome governor. Imo State Robert Oriakụ ishi he stopped that who voted him in Imo State. Samuel ishi what about those judges he bought car for? Amarana onye ọla anya nwanna moto ya. Henry Igwe Chinede ishi Jesus Christ omrenene. Mommy Stella man ishi please we should make his birthday gorgeous one. Please this young man is God sent to us. Everybody donate money for him before friend every little help. Okay chai. Ihuna Mommy Stella she no kpola me ego birthday. She no kpola me ego ihuna she no kpola me ego sama ahụ gbaliga sa Chineke ahụ jitara m shamwu Jesus Christ abi. Oshamu God sent. Tifeni akpọzie Jesus Christ. But ahụhụ Jesus Christ. Ahụmejima Jesus Christ. Mommy Stella Yarelagema immediately. Okechukwu ishi no one is sick for the virus in the so-called Nigeria. Princess ishi they must show us so Yahweh burial ahụ. King so isho business ka moji emega. Ora ngozi winning day we better late. And Henry ishi ahụ politicians ahụ problem anyị nwere. Chai. Political problem. Nkiru Kwukwado ishi thank God there is no corona in Niger. Forget them. Ka anyị na-agakwanụ n'ihu. Owerri Pikin Amadikisi Owerri Pikin that scam country is using coronavirus to make money. Chai, what a stupid country. Robinson and Agonoishi don't mind the government. They keep increasing people who are infected by coronavirus. That's an avenue to embezzle WHO money. As a big pinky darling ka anyị ga-akwanụ n'ihu. Ụkpa coronavirus shiri elu ụwa ugbulaka na anyị na nwere ugbulaka worldwide 6,282,383 coronavirus cases ndị na-aparala ya elu ụwa kemma oshifuda ke Nigeria na osokwa n'ime ya this fake nwenye ganye osokwa n'ime 6 million so a ga-ama nọọsụ ya amara the exact this thing enwere nga a ga-ama nọọsụ ya so ndị na-anwụkwa na 372,232 so anyị wetuokwala 232 na kpọkwala ya sọ oke nwoshi nwụrụ na Nigeria then amara shelu ụwa
he nwụrụ ndị ka ama ama 374 then ndị na-agbake na 2,854,430 ndị na-arịkọvala ndị na-agbake na active cases enwekwana na ulaka na 3,053,720 active cases ndị nọkwanụ etiti ndị nọ etiti ọnwụ na ndụ ya critical condition nọ 53,395 ọwụ ndị nọ etiti ọnwụ na ndụ ndị elega anya shi agaghị anwụ anwụ kịta na echi shi agaghị anwụ anwụ. Chineke ahụ na birthday mate Stella Ujunwa ma birthday ma ya wụ otu echi. Birthday ma ya wụ otu echi 6th of June. Chai Stella Ujunwa ọ ga-arịla gị mma immediately. So ọ kpụ shijere wukele nke di Mother's Challenge mmega maka birthday mu. So ya rụma iso ndị gbaga egwu ahụ iso ndị gbaga egwu kele nke di mma na submit bụ egwu ke gị. So biko gbaa mbọ submit ke gị submit video ke gị n'ihi na echi wụ the final day. Echi wụ the final day. Onye ọma Paul sample ekele m nnọọ echi ile wụ the final day. So gbaa mbọ submit video gị. Famous Ostiano ekelela m gị. So ọkpa oshari enwekwaghị nwere iji kwado diskele nke di Mother's Challenge. You can still holler me ga-akpọ Owerri Pikin anyị amarakpa anyị ga-eshi eme. My birthday comes up on the 6th of June. Ya Saturday izu ụka eshi ahụ anyị eji eme nsogbu ụwa. Kas ekelela m gị. Paul sample ndewo ndị Instagram ya rịela nnụma ndị YouTube ya rịekwala nnụma ọwa amame ndị gbamshamada ndị ka eshi YouTube n'ihi na YouTube na Facebook kọlajere. So ọkpa oshi jejere kpagharịkali ya ụkpa he shi jejere ọrị mma asị ụfọ ji fọ ụfọ ala fọ ọkpa oshari. So ebe ka anyị ga-achịkọ aya keta na ahụ omume anyị makọọla gị akụkọ. Chebirimi mma ọ ga-eji nkeji 12 gafee elekere 11 ke ụtụtụ echi. Ma m ga-akwala gị hụ omume anyị makọọla gị akụkọ echi ile ya kụ ha na 11:20 AM. Aga m awụchahụkwa n'ọgbọ akụkọ. So chebirimi echi bịa ka anyị meekwa ya kpa anyị eshi eme. So ọshim ya rịela onye ukwu mma rịela onye nta mma. Ọhụrụ anyị akpaghịrị isi kụla ya ala ekwura ya aja. Hemshiwu ebe ebere ugo ebere keshi ibe ya ebela nkukwa ya. Ka Chineke gọziela m nnụ ofufu nnụ na mba nnụ. Chineke ga na-echekwa nnụ ọkpa oshi jejere. So echi anyị arụ ewe igbo anụ kọma onye ukwu meshalụ anụ gbaje ya nwụ gbasaka
Arikata manu yodio, arikata manu yodio, arikata manu yodi, ode shaye yamu alawarima. Oja doye olo, erebele olo, anyangwa molo olo, eradima na la lacha. Oja doye olo, atijibela olo, bongo komande olo, eradima na